esi nwanyị ego na ara na-azụ nwa odogwu ejeje ọgụ dike jiberi bagwa agụ dike jike liba agwọ ọkọ tugbe chukwu ijiberi bagwa agụ dike jike liba agwọ ọzọ ebube chukwu ijiberi bagwa agụ dike jike liba agwọ ọzọ ụmụ eze agwụ ijiberi bagwa agụ dike jike liba agwọ ọzọ ụmụ eze agwụ ijiberi bagwa agụ dike jike liba agwọ ọzọ ebube chukwu ijiberi bagwa agụ dike jiberi bagwa agụ n'aka ọ na-ele oke mmanwụ ofe gbacha n'okwu ome ọzọ dị n'Igbo dị n'oyibo ọzọ ụmụ eze agbaghị ọzọ nwa na-adị mkpanyị ọzọ nwa ebe tete ala na-azụ nwa oyi odogwu ma ụmụ ọchịrị ọzụwa odogwu emụrụ n'ụmụ awolo n'Ọka South Wei na Anambra Steeti ọgaranya kọmpini kwuru kọmpini eyi eji mara ọgaranya odogwu ma ọzọ Ebube Chukwu Chairman Chief Executive Ocean Star Shipping Company odogwu ọgaranya National Chairman du Nigeria People's Party onye eze na-ekene Chairman Chief Executive Odogolo Cement Industrial Limited Group Chairman and Abraham Organization onye eze mmọnwụ ekene gị Group Chairman na Gap Integrated Service onye eze mmọnwụ ekene gị nwa ọgaranya Can somebody say up na Gap? Can somebody say up na Gap? Can somebody say up na Gap? Bridget Ifeanyi Ebolam adasi akwụkwọ wee bịa ije adakulu na-ekene mmi ojebi nwanyị nwachi na-emere ife sayihi na-ekene mmi nwa ọgaranya Oze Ebube Chukwu ọzọ ụmụ eze agbawo onye eze ekene mi nwa ọgaranya ọrụ ọma ịlụlụ n'ụmụ agbụlụ oyi n'ọkalịla akali mma kụzi one ghala one ọzọ meli mma gị gabawo meli mma gị gabawo na Chukwu so gị n'azụ okwu ngwalụ ndị ụmụ awụlụ okwu ngwalụ ndị ụmụ awụlụ ndị na-elesara ọsọ Ebube Chukwu ilo baka nna akwụ unu ga-ebuzi ibu unu ji die obodo gboo ibebe ji ibe dị Ebube obodo afọ akawo okwe ka m na-akọwa obodo dobe ibebe ji ibe dị Ebube obodo abụọ ga-aga n'ilu ilo na-ati na-egbu anawo afọrọ ego enwelu mkpochi ogige adị ejidere enyi ọzọ Ebube ọzọ melu mma gị ga
gaba oyi mere mma gị gaba o na Chukwu so gị n'azụ ọgaranya bọsị anyị jelu ụmụ awụlụ anyị batara bodogwu bọzọ Ebube Chukwu anyị batara bodogwu aka nri aka ebe anyị furu oke osisi na-abịa ka ndị mmalụ na oke osisi dị ebu na nkịtị ọzọ n'Igbo oke osisi ọgaranya adịakụlụ ọjị akụ ọzọ n'Igbo oke osisi ọzọ kwuru okwu ọ sị na ya bụ onye afọ ukwu ya bala ozi n'ụmụ awụlụ anya na-abụ na-amụ mmadụ ana ikwu ndị ihe na na-amụrụ odogwu ije ọzọ jụrụ ajụjụ oyi ọ jụrụ onye ya aba mmanwụ ọzọ jụrụ ajụjụ ọ jụrụ onye ya aba mmanwụ Igbo odogwu na-akọbawo kedu onye ga-eme ka Ọzọ Ebube n'ụmụ awụlụ onye dị ga-eme ka Ọzọ Ebube Chukwu na na-aga abụwe ajụjụ ụjụkọ na-ajụ ndị ọlụọlụ na-erikawo ndị obiri moto erikawo scholarship kon ndị mere ibe abụrụ ọgaranya riri nne mma kụzi one ghọrọ one aka na-eme ọgọ odogwu ụmụ Ọzọ Ebube Chukwu nwa ọgaranya njọ na onye ya aba mmanwụ nwa ọgaranya njọ na onye ya aba mmanwụ eze ọmọgọ odogwu ọgaranya onye ya aba mmanwụ njọ na onye ya ebu mmanwụ nwa ọgaranya onye ya aba mmanwụ ọ sị m kene oste nwa na-adị iri ka nne na-aka ukwu ọgaranya nna ochie Ọzọ Ebube Chukwu nwariji ọkwa ya eyi oste nwa na-adị ọzọ si m kene gị kedu mekọbụ nwa na-ene nwari ọka nga oposi ọgaranya enele m ụlọ ụlọ gị oyi anụ eyi agụ agbala gị biye ugegbe eze nwanyị ọma anụ eyi agụ chidebele nwa elelema onye eze na-ekene mi Chairman Board of Trustee onye eze mmanwụ ekene gị nwa ọgaranya kedu maka Chief Tochukwu ruo isi akụnye nwata egwu odogwu oyi kụnye nwata egwu na na-akụrụ meyo na amụghị odogwu ọgaranya obi dị ọcha oyi ọgaranya na-ejela ogbenye ozi odogwu a na-eli nke ihe ọ na-enwe aṅụrị meyo mmanwụ ekene gị
Chief Tochukwu Nwezi iso ya agụrụ akụnye mmadụ egwu odogwu Chief Tochukwu Nwezi iso ya agụrụ akụnye mmadụ egwu odogwu Chief Tochukwu Nwezi iso ya agụrụ akụnye mmadụ egwu odogwu akụnye mmadụ egwu odogwu ọgaranya akụnye mmadụ egwu odogwu akụnye mmadụ egwu odogwu akụnye mmadụ egwu odogwu Evansu metụ amụlụ onye na-ego na-abata ete ọgaranya udogwu na-abata ete udogwu na-anaga afọ amụlụ onye na-ego amụlụ onye na-ego onye ka amụlụ na-ego Chief Joseph mezuru ọha o agbara n'akụ aka senjo mmọnwụ ekene gị onye ọcha agbara n'akụ aka oyi agbara n'akụ aka o ọzọ si mụ kene gị agbara emetegbu ụwa mma agbala emetebe ụwa agbara n'akụ aka anyị emetegbu ụwa mma o agbala emetebe ụwa agbara n'akụ aka anyị emetegbu ụwa mma o agbala emetebe ụwa agbala n'akụ aka anyị emetegbu ụwa mma agbala emetegbu ụwa mma o anyị ejebe nna nka o ejezuta odogwu ọkwa udo na nna nka ọgaranya Chijioka awa o Chief odogwu ọgaranya obi dị ọcha ọgaranya Alhaji Tanko Alhaji Tanko Alhaji Tanko Apapa Panadol wey Papa Panadol wey Alhaji mmanwụ ekene nwa ọgaranya Barrister Fred Akohia o Deputy National President na Gafo Headquarters onye eze mmanwụ ekene gị nwa ọgaranya Simeon Nwaọnụ wey Simeon Nwaọnụ abụba nze na ụmụ awụlụ ọzọ echiberibe agụ agụ ike ike libe agwa ọzọ ebube chukwu ichiberibe agụ agụ ike ike libe agwa ọzọ ebube chukwu ichiberibe agụ agụ ike ike libe agwa ọzọ ụmụ eze agụ ichiberibe agụ agụ ike ike libe agwa ọzọ ụmụ eze agụ ichiberibe agụ agụ ike ike libe agwa ọzọ ebube chukwu ichiberibe agụ agụ ike ichiberibe agụ agụ Ijebe ụmụ awolo ijebe ụmụ awolo ijebe ụmụ awolo ijebe ụmụ awolo ike dị n'awolo ike dị n'awolo ike dị n'awolo ike dị n'awolo Only face one yebona ala na-azụ nwa abịa n'ụmụ awụlụ nwere ọganigwe oyi ụmụ awụlụ nwere ndị odogwu abịa n'ụmụ awụlụ nwere ọganigwe dogo Isaac John Paul ụtụ na-agba ego igwe Pope John Paul zayi na-ekene mi
omitọnụ ụmụ awụlụ omitọnụ ụmụ awụlụ agala m ebe ị na-alụ ụlọ gị na Lagos wo mgbe jụwa ajụjụ njụ ọbụ ndị China ga-ebi ebe a asị m mba na ọgbụgbọ bụ John Paul n'ụlọgba ego igwe na ụmụ awụlụ ọgaranya onu m ekene gị onye ọcha Isaac John Paul Ụtụ na-agba ego igwe Isaac John Paul Ụtụ na-agba ego igwe kedu maka ala na-apụ ego kedu maka ala na-apụ ego Chizọba osisi ọgaranya nwe n'obi ọmawo Chairman Chief Executive KFC Cargo Global odogwu eyi ọgaranya nwe n'obi ọmawo ala na-apụ ego ndị maka akụ karịa Eze uche ndụ ekene m nwe ọgaranya Mr. Chasi Mwobuwo akwamia n'ụmụ awụlụ Ikenga na mokwu odogwu eyi nwachi na maloji odogwu eyi oke mgbanwe ekene mi akwamia n'ụmụ awụlụ Boniface nwanyị ebona m Ọla na-azụ nwa odogwu Isaac John Paul Ụtụ na-agba ego igwe Obi na Nweke ebe na-aja n'ụmụ awụlụ kenele m nwanne gị eyi Chibuike Nweke akpụ na-alata ugo eyi onye ụmụ awụlụ ka ihe na-ekene mi ri maka okeze odogwu ọzọ obiọma ụmụ awụlụ Boniface nwanyị ebona m Ọla na-azụ nwa ike dị n'awụlụ Ike dị n'awụlụ ike dị n'awụlụ Ike dị n'awụlụ ka anyị jebe ụmụ awụlụ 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 odogwu Isaac John